When I tell you say Igbo people get talent, ị na-agbagharị, ị na-afọm. Ngwa gee ntị kịta ka ịnụ olu this guy. Afa ya bụ Emeka Ukomba Osinachi, ezigbote onye egwu, nwa afọ mkpụrụ mana obi ọ na-eche eti egwu. Just ka ghara ịkọba ogologo akụkọ, gee ntị ka ịnụ egwu this guy. Just gee ntị. Angelina ni ya moja.
nwere ihe nwere ikwu n'egwu a onwe ife nọ ama m na onwe ife nọ mgbe ihe eme m na bụ gbaa mbọ ka esi ayara m egwu a isi aya dị egwu i subscribe if possible isi aya na group ebe Lawrence Obosi ga-anụ dis egwu makwa nna this guy bụ one of his lovely fan ọ na-apịa egwu ya apịasị ike ọ bụrụ ire onye efu kịta nwere ike ọ gwa gị kwenye tinyere ya nye ya highlight beat let's say o nwere ike ọ sị gị na gị tinyere ya efu egwu Ọsadebe itinye egwu Ọsadebe a kịta onye efu ewere ya tiwere onwe ya gospel music ọ bụrụ ile Joyce Obi Ọnịcha afọ ya bụ Chukwuemeka Ukomba ezigbote onye egwu ọ bụrụ na eche ịkpọ ya ọrụ you can chat me enye gị kọntaktị ya ọ bịa rụọ ọrụ gị ọrụ ọ na-edeliver like Hebrew woman ọ na-edeliver more than Hebrew women ka m na-agwa gị ọ bụrụ ile ya mara gị mma